Ndị enyi m, Ndị enyi m, geenụ ntị. Ntị. Ụmụnna m, geenụ ntị. Ogbenye. Ogbenye nke na-atụ egwu Chukwu. Anya Jehova. Anya Jehova dị n'arụ ya. Onye ọbụla nke na-achụso ya. Jehova. Jehova ga-emegide onye ahụ. Ndị enyi m, Ndị enyi m, geenụ ntị. Ntị. Ụmụnna m, geenụ ntị. Ogbenye. Ogbenye nke na-atụ egwu Chukwu. Anya Jehova. Anya Jehova dị n'arụ ya. Onye ọbụla nke na-achụso ya. Jehova. Jehova ga-emegide onye ahụ. Mọdekaya. Mọdekaya bụ onye nche n'ọnụ ụzọ ama eze, eji akpọ ya gateman. Heman. Heman bụ onye ukwu, osote eze, vice president na Medo Persia. Mọdekaya. Mọdekaya bụ onye nche n'ọnụ ụzọ ama eze, eji akpọ ya gateman. Heman. Heman bụ onye ukwu, osote eze, vice president na Medo Persia. Ya gafewa. Ya gafewa n'ọnụ ụzọ ama eze, onye ọbụla na-akpọrọ ya isi ala. Mọdekaya no dey shake. Ya gafewa. Ya gafewa n'ọnụ ụzọ ama eze, onye ọbụla na-akpọrọ ya isi ala. Mọdekaya no dey shake. Heman agbawa, Heman akpọkesiwa, Heman erejisiwa. I will show you, I will teach you, I will be with you. Aga m eme ihe, mmecha ihe ya mara n'osota eze mbụ n'ezi. Ya gafewa. Ya gafewa n'ọnụ ụzọ ama eze, onye ọbụla na-akpọrọ ya isi ala. Mọdekaya no dey shake. Ya gafewa. Ya gafewa n'ọnụ ụzọ ama eze, onye ọbụla na-akpọrọ ya isi ala. Mọdekaya no dey shake. Heman agbawa, Heman akpọkesiwa, Heman erejisiwa. I will show you, I will teach you, I will be with you. Aga m eme ihe, mmecha ihe ya mara n'osota eze mbụ n'ezi. Ndị mmadụ abịa gwa Mọdekaya okwu. Mọdekaya gbawado, Heman mbawa mba, obi fere ya nza. Onye ọ tụrụ aka onye ahụ anwụọdịla. Ndị mmadụ abịa gwa Mọdekaya okwu. Mọdekaya gbawado, Heman mbawa mba, obi fere ya nza. Onye ọ tụrụ aka onye ahụ anwụọdịla. Heman. Heman. Onye ntikpo. Heman amaghị isi na Jehova bụ eze. Heman. Heman. Onye ntikpo. Heman amaghị isi na-achụ nwa ọkụkọ mmadụ. Heman. Heman. Onye ntikpo. Heman amaghị isi na Jehova bụ eze. Heman. Heman. Onye ntikpo. Heman amaghị isi na-achụ nwa ọkụkọ mmadụ. Mọdekaya. Mọdekaya jekwuru Esta na ndị Juu niile, ha niile wee ọnụ mkpụrụ ụbọchị 3. Mọdekaya. Mọdekaya jekwuru Esta na ndị Juu niile, ha niile wee ọnụ mkpụrụ ụbọchị 3. Jehova. Jehova, lee, anyị enweghị onye ọzọ. Ịhafụ anyị, anyị gala n'iyi. Jehova. Jehova, lee, anyị enweghị onye ọzọ. Ịhafụ anyị, anyị gala n'iyi. Heman egbula onwe ya. Heman. Egbula onwe ya. Heman egbula onwe ya n'ọnọdụ Mọdekai. Heman egbula onwe ya. Heman. Onye ntikpo. Heman egbula onwe ya n'ọnọdụ Mọdekai. Kelenụ Jehova. Kelenụ Jehova, onye nyere anyị mmeri oge mere. Onye nyere anyị mmeri, oge mere oge ọnọdụ niile nọchiri ụzọ gị. Jehova ga-eme ka ha niile mezie. Kelenu Jehova. Kelee Jehova, kelee Jehova, onye ukwu, onye nyere anyị mmeri, mmeri. Onye na-atụ ụjọ, onye na-atụ ụjọ ka Jehova bụ. Kelee ya, kelee ya, ọlaka ya dị ebube. Kelenu Jehova. Onye nyere anyị mmeri, oge mere oge ọnọdụ niile nọchiri ụzọ gị. Jehova ga-eme ka ha niile mezie. Kelenu Jehova. Onye nyere anyị mmeri, oge mere oge ọnọdụ niile nọchiri ụzọ gị. Jehova ga-eme ka ha niile mezie. Kelenu Jehova. Onye nyere anyị mmeri, oge mere oge ọnọdụ niile nọchiri ụzọ gị. Jehova ga-eme ka ha niile mezie. Ebe a na-egbuola onwe ya. Egbuola onwe ya. Egbuola onwe ya n'ọnọdụ Mọdekai. Ebe a na-egbuola onwe ya. Onye ntikpo. Egbuola onwe ya n'ọnọdụ Mọdekai.